Na mkpebi ya imemi na ọnwụ ụmụ nwaanyị na steeti a, gọọmenti Anambra steeti amalitego inye ọzụzụ maka ị na-eji ha kpọrọ anti-shock garment bụ ihe nwoyi a na-ewoyi ụmụ nwaanyị ma ha mụchaa nwa ọbara ọgbụgba iji wee kwụsị ọbara ọgbụgba na-ebute ọnwụ ụmụ nwaanyị na ha mụchaa nwa n'ime steeti a. Ya bụ ọzụzụ nke a chịkọbara site n'aka ministri steeti a na-ahụ maka ahụike, ebe Ngozi Obileri gara weta akụkọ a ka ya bụ ọzụzụ si wee gaa. Postpartum hemorrhage nke a na-akpọ ọbara ịgba nwaanyị ngwa ngwa ọ mụchara nwa bụ nke a chọpụtara na ọ bụ nnọọ ya bụ ihe na-ebute ọnwụ nwaanyị ma amụcha nwa, ebe ya bụ ihe ọmụmụ bụ nke ndị bịara ya bunyere ndị dọkịta na ndị nọọsụ ndị si ụlọọgwụ nke ndị ụka nwere na ụlọọgwụ jeneral nke dị na mpaghara Anambra niile. N'okwu mmepe ya ka onye kọmishọna na-ahụ maka ahụike bụ Dr. Afamobidike kọwara na iji hụ na ha kwụsịrị ọnwụ ụmụ nwaanyị na-anwụ ma ha na-amụ nwa bụ nke ọ kọwara na o so n'ihe na-ebute ọtụtụ ọnwụ a na-anwụ ma amụcha nwa maọbụ a na-amụ nwa, ọ kachasị n'ime obodo gasị, na ọ bụ ya mere gọvanọ Soludo ji wee nye nkwado ka ebute ya bụ anti-shock garment nke dị ọnụọgụ 120 nke ekegoro ndị ụlọọgwụ ndị ụka nwe na ụlọọgwụ jeneral dị na mpaghara steeti a niile ka o wee nyere aka na amụmụ nwa n'efu na ije nleta ahụ nke nwaanyị dị ime nke na-eme n'ụlọọgwụ nke gọọmenti nwe na steeti a. Ọ doziri ndị niile bịara ya bụ ịmụ ihe ka ha kụziere ndị niile nọ n'ụlọọgwụ ha nọ ngwa ngwa ha laruru, ma kọwapụtakwa na ya bụ nkụzi bụ nke ga na-aga n'iru dịka ọ nọrọ n'oge ahụ wee kelee gọvanọ Soludo maka ịgbasi mbọ ike ịhụ na a na-enye ndị Anambra steeti ọnọdụ ahụike bụ ịgba. N'okwu ya na Mbụre ka onye kụziri otu esi eyiwe ya bụ anti-shock garment bụkwanụ na otu esi egbochi ọbara ịgba nwaanyị oge ọ mụchara nwa n'ịgba mbọ ịhụ na ha dị ndụ ka ha mụchara nwa, ọ kachasị n'ebe ọ gbadoro ụkwụ na ọbara ịgba nwaanyị mụrụ nwa, ka onye steeti coordinator Reproductive Health nke Anambra State Ministry of Health bụ Dr. Uju Okoye gosipụtara otu esi eyiwe ya bụ anti-shock garment. Dr. Okoye rụtụrụ aka mkpa ọ dị ịma na ya bụ anti-shock garment abụghị nke na-eyiwe nwaanyị dị ime ma ọ bụ nwaanyị mụrụ nwa na-enweghị nsogbu ọbara, ma kọwaa na ya bụ anti-shock garment bụ nke ekwesịghị iwepụ tutu ruo na ya bụ onye yi ya enweta onwe ya ma ọ bụ na ebugara ya n'ụlọ ọgwụ ukwu ebe a ga-etinyere ya ọbara, nke ọ kọwara na ha nwere ike ịchọpụta site n'ịdị na-ele ya anya kwa mgbe n'ebe esi achọpụta onye ahụ dị. N'okwu nke ha dịgasị iche iche ka ndị soro bịa ya bụ mmụta bụ Dr. Ifeanyị Adịhụba onye si General Hospital nke Ọkịja na Gabriel Odeze nke si Agwata Diocese Hospital nke dị n'Igbo Ukwu, ya nakwa otu onye nọọsụ bụ Nwaada Favor Udaja kọwara na ọ bụ eziokwu na ha anụla maka anti-shock garment, mana ya bụ nkụzi nyere ha aka ịmụta ọtụtụ ihe dị iche iche, ya nakwa otu esi eyiwe ya bụ anti-shock garment na otu e ga-esi wee napụta onye ọbara na-achọ ịgbagbu dịka ọ mụchara nwa, ma kwee nkwa na ngwa ngwa ha laruru na ha ga-akụziri ndị niile ha hapụrụ wee bịawa ya bụ mmụta otu esi eme ihe ndị ahụ. Ihe pụtara ihe na ya bụ nkụzi bụ igosipụta otu esi eyiwe ya bụ uwe anti-shock n'ahụ onye kwesịrị ka eyiwe ya. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.